Ifụrụ na ndị na-apụrụ ndị Catholic Church na Benue State na-edemand 100 million. Do you understand me? Ọ bụ na ị na-anya na video market, ị ga-afụ cross Mbaka dọbara n'Enugu steeti. The same cross a kịta Mbaka gwara gị na ọ na-eme nta na-eme Imoloko dịkwa na that Catholic Church. Enwere Blessed Sacrament na that Catholic Church. Enwere Nnefe Adị Asọ na that Catholic Church. Because oge elugokwe n'oge ọ ga-abụ agbaba aga na Jizọs nwee pawa na ụmụ nwee God nwee pawa ma ọ na ụmụ spirit na-esave onye ọbụla. Ị jụọ ndị afọ kedu ife kpata na spirit ya ma Jizọs ma God ha ji wee dị powerless n'ugwu Awụsa ebe a na-akpa ndị Christians apụta na chọọchị enye onye ọbụla ọsọ wuti egbe mmadụ produce. Do you understand what I'm saying? Because ọ na ndị na-eje ụka na onye ọbụla bụ egbe, ndị Fulani jihadis ama nne ya emetọgharị ife afa na-emetọgharị. Mana ife ba ji eme ife niile afa na-eme because na unu gba aka na-achọ ife na-ata alụ. Mana apụta kwuo ya ebe a nwe na-asị onye afọ that you don't understand how spiritual thing work. Na ife dị kịta na Punch a kịta also that na agitators of Benue Church worshippers demand 100 million ransom. Na ka m gụtụrụ gị ihe a nwa obere ka m wee kwutọpụ ife m na-egwu ịchọkwa ya nụ na anụ ịchọrọ no problem, but reality of life ga-abịa n'akụkụ ụka ị ga-aghọta na onwere onye pawa dị enigwe dị ese ego gị. Etago eziokwu anyị apụta ebe a na-agwa gị kwa Mbaka dọbara cross na ezi oyibo na-agwụ ndatinye nekwasị anya na ọ ga-azọ gị. Mbọsị Fulani herdsmen tiri na that community kịta na okere ọsọ ngwere n'ụzọ. Mbọsị agbara egbe na adoration kịta na onye ọbụla awara ọsọ. Even ma Mbaka ga-ezere isi. Ama m ịghọta ife a na-ekwu, mana ọ na-ewute m na ị ga-afụ onye isi ojii ga-apụta onye project the gullible one na onwe power dị na akpa simenti na onye nwa na buru anyị chisara aka n'obe ga-abụ kịta iru ebe a kịta na-akụ ife ebe a ya ha ada uche atụ ndị mmadụ ịfight to defend that thing kịta iweta kịta ha ma kịta kwasị ya ọ ghalịsie. Do you understand? Now also that na the abductors of 9 worshippers at St. John's Catholic Church. St. John Catholic Church, St. John akpọkwara ya there. Ojije in Tokon Ado local government area of Benue State have demanded a ransom of again 100 million. Punch Metro ran on Thursday. The victims, comprising a woman and a youth were holding a vigil at the church where they were abducted around 2 a.m. on Sunday. According to the family member of one of the victims who spoke anonymously, the abductors first made contact with the family on Wednesday and demanded the sum of 100 million. The source added that during the negotiation, the area hour of Thursday, the Napas reduced the ransom to 30 million. Do you now understand? This is the situation we found ourselves in now. It was only yesterday, Wednesday, that they contacted us and demanded 100 million, the source disclosed, and saying after the negotiation, they are reduced the ransom to 30 million, which is what we are now working hard to raise. Do you understand? Now, kedu ndị na-agbagharị kịta anaghị raise that 30 million? Human being. Nwere mmụọ ha na-agbakwu. Nwere mmụọ ha ga-abịa solve this problem. Ọkwa human being ga na-agba kpurukpuru ka ha wee save ndị mmadụ. And ọkwa human being bịara ebe ahụ jide ngwa ọrụ mmadụ debere ya bụ ekwe help ya like this onye ọbụla agbara ọsọ. We gotta go were ya na-achụsị ndị gwara gị that na o nwere ike dị na spirit, na o nwere ike dị na Virgin Maria, na ikpolu chapreti na agba egbe nwere ife ga-eme gị. Na abịa akpụrụ cross akpa simenti mmadụ modulu inekwasị anya na ị ga-enwe nzọpụta. Do you understand? Bụsị reality ga-akụrụ gị aka ifuru ife ihe na-akakwugharị, bụsị reality ga-eroketi gị ka ị ga-aghọta ozi anyị na-ezi gị. O nwere power dị n'enugwu ya na-esigbo as far as na human being etu a President Tinubu nọ na onwere ihe ọ ga-eme to secure you and I, to protect us, dị inye mụ na gị na-abụ better society. O nwere any other power nọ enugwu ya ka save gị. Mali nke anụ ka ọ bara uru ka iwe maka ihe esi bido ichekwa onwe gị. Ekenekwe m unu ma help share this video.